Ndewo! Anyị bịara n'ụlọ akwụkwọ n'ụbọchị nke tata ịmata ka ụmụ akwụkwọ si madebe ọnụọgụgụ Igbo. Ngwa sonyere anyị ka anyị gaa n'ime ụlọ akwụkwọ wee mara ka ha si madebe ya bụ ọnụọgụgụ. Ngwa ka anyị gaa. Nne ndewo! Ndewo! Biko ọ bụrụ na mmadụ abịakwute gị sị gị kedu ihe bụ 55,000 n'Igbo, kedu ihe ọ bụ? 1,155. O wetakwere ya. Mmadụ bịakwa nsị gị 105,000, kedu ihe ọ bụ n'Igbo? Bombastic side eye. 105,000 pụtara 100,005. 100,005. 100,005. Ị nwere ike ikwu 100,005 maọbụ ikwuo 100,005. Okay. Ọ dị mma. Ọkwa na mmadụ si gị 230,000, kedu ihe ọ pụtara n'Igbo? Okay. 225,000. 220,000. Naira 220. Ọ dị mma. O nwetara nka. Mmadụ sikwanụ gị 2 billion na bilibili, kedu ihe ọ bụ? Billion bụ asụsụ ndị China, ọ bụghị asụsụ ndị Igbo. Oke njiri. Ijeri naira. Ijeri. Isi m na ọ bụ asụsụ ndị Igbo. Njeri naira. Ọ dị mma. Ihe bilion bụbu ijeri naira. Ọ bụ na ị maghị ya, mara ya tata. Achọrọ m iji ajụjụ gbasara ọnụọgụgụ ka m mara ka isi madebe ọnụọgụgụ Igbo. Ị dị njikere? Adị m. Ọ dị mma. Ọ bụrụ na mmadụ asị gị 5,000, kedu ihe ọ pụtara n'Igbo? 5,000. O wetara ya. Mmadụ sịkwanụ gị 1 million, kedu ihe ọ bụ? Ị gatagokwa aka o. 1 nde. 1 nde. O wetara ya. Ọ dị mma. Mmadụ sịkwanụ gị 2 billion, kedu ihe ọ bụ? Maazị m nke a dị anyị. Maazị nke 2 billion. Onye nkụzi debe. Na 1 million. 50,000, kedu ihe ọ bụ? 50,000 bụ 50,000. O wetara ya mana ọ bịara ike eke. O wetara ya aka ma ngadala. Nne ndewo. Ndewo. Achọrọ m ịjụ gị ajụjụ gbasara ọnụọgụgụ gị bụ ka m mara ka isi madebe ọnụọgụgụ. Ị dị njikere? Ee. Ọ dị mma. Ọ bụrụ na mmadụ bịa ugbu a sị gị gịnị bụ 100,000 n'Igbo, kedu ihe ị ga-agwa onye ahụ? 100,000. 100,000. O nwetara ya 100,000. Ọkwa na onye ahụ abịa sị gị na ebe ọ bụ na ị gwala ya na 100,000 bụ 100,000, a sịkwanụ gị 110,000, kedu ihe ọ bụ? 110,000. Mba, 110,000. 100 bụ narị. 10 iri. Ị na-echezikwa ihe ịzachagoro azacha o. 110,000. Amakwa m gị na-echegharị na o nwere ebe ọzọ idowere ya n'azụ ụlọ. Ọ dị mma. O wetara ya. Ọkwa na onye ahụ asị gị gịnị bụ 550,000 n'Igbo, kedu ihe ọ bụ? 1,055. 550,000. 550. Ya oge na-aga. Otu Oge gị na-aga. Ịma oge. 550,000 bụ 550. 550. Ọ sịkwa na ọ chọrọ idetu ya n'akwụkwọ ka ọ na-echeta ihe ọ bụ.
1,550. Ọ dị mma, ọ fọrọ otu ajụjụ ọzọ m ga-ajụ gị bụ ọ bụ na onye ọzọ agarụ ka onye na-efu ụzọ bịa sị gị na ya chọrọ ịzụta ihe mana ya amaghọ asụ Igbo, ego ole ka ya nwere ike isi na 200 naira 200 naira bụ n'Igbo? Narị naira abụọ. O nwetere ya narị naira abụọ. Ọ bụrụ na Igbo mgbe gboo ha sị gị na ọ bụ akpa ego. Akpa ego. Ọ dị mma, i mere nke ọma, ngadalụ. Ndewo. Ndewo. Biko, ọ bụrụ na mmadụ agara bịakwute gị ugbu a sị gị na ọ chọrọ ịzụta ihe ma ọ maghị ka ọ ga-esi wee gwa onye ahụ n'Igbo site n'ego ole o ji, dịka o nwere ike ọ bụ na onye ahụ ji dịka 500 naira, kedu ihe ị ga-agwa onye ahụ na 500 naira bụ n'Igbo? Narị ise. O wetakwara ya narị naira ise. Ọ bụrụkwa na onye ahụ asị gị kedu maka 700? Narị asaa. Narị naira asaa. Ọ bụrụ na onye ọzọ efuo ụzọ bịakwute gị sị gị na gị nye ya ihe dịka 550,000, kedu ihe ị nwere ike ịgwa onye ahụ na ọ bụ n'Igbo? 550,000. Narị naira iri ise. 550,000. Narị naira iri ise. Are you serious? 500,000 alone bugodi narị naira ise. 50,000 nkọ. Iri ise. Ikwughị the first 500,000, you're talking about 50,000. Asị m narị naira iri ise. Ihe kwesịrị ikwu bụ narị naira ise na iri ise. Ịghọtago ebe iche? Ọkụ ịghọtago ihe dị iche na ha na-abụ. Ọzọ bụ ọ bụ na mmadụ asị gị na ọ chọrọ 1.5 million naira, kedu ihe ọ bụ? Nde 1.5 million na narị ise. O nwetara ya 1 nde na narị ise. Ndewo, ngadalụ. Ndewo.